Papa m na-achọ ka ọ lụba nwaanyị ntụbala ime. Ofu nwa okolobịa sị m na papa ya tụbala mami ya ime mkpuke, mami ya wee mụọ ya be nne ya. Mana papa ya ekwere anụ mami ya. Mami ya wee mesịa wee banye skuul wee gụba akwụkwọ. So ọkwana ya wee dunye mama nyanwa ya na mama nyanwa wee bili. Fada abụọ wee bili ya na-eto mami ya n'azụ ya, ya mama mami ya n'azụ ya. Wee zụgide ya wee dapụ n'ọya. Ịghọtago? Bifo adapụ n'ọya afọ na mama nyanwa agụsigo akwụkwọ n'ọ di. So mami ya yana ya na-abọ bi wee nwụọ. Na o nwere ozi onye ọzọ nọ na vileji yana ya na-abọ ga-anọ. Papi ya wee bịa, papi ya anụbe nwaanyị o. Wee sị mami ya nya kpọnye nyanwa ka ya zụbazịa. Ịghọtago? So ọkwana ya. Ya na mami ya wee kpasịa, o wee dulie, wee dunye papi ya na papi ya wee bili. Na bifo anyị eje ebe papi ya bi, maka na papi ya ji ego. Na enwe domestic staff si na-abịa na fasisie nri dọbalụ papi ya fana. Mana detonye ya bịazịrị, papi ya wee sị mba na a ga-akpọtazi onye ga-anọ permanent, ga na-eduje skuul, na-eduge netie, ma ọ na ịmagolu na a ga-akpọtazi onye ga-anọ permanent ga na-enyeli aka n'ife ọbụla ọ chọọ. Ọ ga-abụ ojesie skuul bata ka ọ fụ mmadụ n'ụlọ. Ọ ịghọtago? So ọkwana ya wee kpọta the first person, nwa afọ dị 15 years. Ọ wee bịa, ọ mara eje ozi ọfụma, tikwolu na ọ na-eme aka ntụtụ, o wee zuo papi ya oshi. Zusie papi ya osi, papi ya wee si ya naba, o wee naba. Papi ya wee chọọ onye ọzọ wee kpọtazie nwa agbọghọbịa dị 19 years. This girl wee bịa wee na-eme ọfụma, na-agha papi ya service. Na mgbe afọ ndị ejebego akwụkwọ, ya nọzi ya na chi finish secondary school. So ọkwana ya kwa abalị ya na-anụ ka a na-ebe akwa ọṅụ. Ịghọtago? Kwa abalị ya nọgide na aka bụ nwa okolobịa mara ife ọbụla. Ya wee jee si ka ya nyoo na bọsị afọ na ha ghebele ọnụ ụzọ oge che na ya alalụgo ụla. Ya nwee na-etinye anya, o wee bụrụ na this girl na-esilife nni na odogwu papi ya nọ na-anụ. Ịmagola ebe m na-eje. Ọ bụ na ọsasịga afele dị na kichin wee sabazie nke papi ya nya nke dị na gara papi ya. No ife this girl na-eme. Kwa abalị na fama kwe ka ya lalụ ụla. O wee n'ụbọchị afọ ya wee sị ka ya nyoo, na-eti ite anya ka ya nyoo. O wee bụrụ na this girl na odogwu nne ya nọ na-anụ. Ọ na-asị ya afele papi ya na-eti. Si ọkwana ya ka ya megheli arụ. Ịmagolu na o nwee ka the girl si wee nọlụ face outside. O wee na-anya wee fị anya wee gba ọsọ gbaga na rumie. Papi ya mara ife menụ mana the girl afụgie. Ya gbakwa nkịtị o. Kwa abalị fana asazi afele efa na asa ife a. Ya amagolo ife na-aga na ya na-eche ihe a. Ya dinele anya ya adaghalị. One day this girl bata wee si ya nna ya ma na ịchọgoro na ibugolu nwoke na ịghọtasịrị ife na-emenụ. Na o nwere ife ya chọọ ka akụzielu gị. Ya sị ya kedu ihe ọ. Ọ sị anya kwụlụ ebe anya kwụlụ. O wee si etu jide aka n'ukwu ozugbo kpụọ ọpanti ya aka wuo n'ala. Kwa anya aka ya adagbu na bed. Na ya agbagolo ife na ya aghọtaghị ife na-eme na ịmagolu nwoke. O wee wekwela odogwu nke ya wee saba. Akwa ịghọtago? Si wee saba odogwu ya. Ọ sị m ya wee nweta onwe ya n'eluigwe. Ọ dị aka nọ n'eluigwe n'ụwa ọzọ. Ya funuru dị ife dị otu a. Ihe agba anyị si koi. Ọ sị m ya mụrụ ka ife nke dị adọ. O wee mesị ha wee pụọ. Na si ihe a ka a nọ na-eche. Una amazi ife this girl na-eme. Papi ya jesi ọlụ bata n'abalị. Ọ saba papi ya. Ọ bụzi na papi ya jebezie ọlụ. Mgbe ụfọdụ ọsọ anya n'ụtụtụ ya wee bịa ka jebe akwụkwọ. Mgbe ụfọdụ ya bata akwụkwọ wee sabịa bifo papi ya wee bata. Anakatazie one day wee sị ka anyezie nye dementin. O wee see nye ibongi oselie ihe a sị m chee n'ebe afọ ka ya nọ wee fụ ụwa ọzọ. Na ya gbọrọ ma nke this girl metilie nnu na shuga ya akpọchiri. Ụnụ akpọkwara m afa. Ụnụ ahụrụ akpọ m afa. So kwara ya na-esulu papi ya na-esulu. Ya na-esulu papi ya na-esulu. Nya agbagolo ife o, nya agbago university. Nya chọọ dị ma because ihe a bụ ihe nya si na ya wee bido. Apụ ịghọtago. Mana before ihe eme na papi ya na-esulu steadily before nya wee summon courage ịbịa mali ife na-eme na wee jide fa. Apụ ịghọtago. And na since afọ na this girl adụrụ ime. Na ife ya nọzikwa kịta bụ na the girl dị ime. Wee gwa papi ya na ya dị ime. Ugwakwa onyanwa na ya dị ime. Apụ ịghọta.
nya aka na-eche na papịa nwere ife ọ ga-eme bikosi na ifela ama nkwenye n'ume dị ya maka na papịa abụrụzi ụmụazị n'ihe ya nụzikwa na papịa kpọli asị ya na onye dị otu ụdị ime na a ga-akwado ka eje mee gie na ọnwụ ya ka o bu wine ya dụshọ na ọ bụrụ nwa papịa ka o bu na ọ bụgodo ụdọ nwa papịa ka o bu na ya na-esulu papịa na-esulu ọ sị bụ nne n'ike kwụrụ ọtọ ya na ya mara ife ya ga-eme na papịa na-akwadosi ike ka eje nụọ diska n'aka anụgo diska if not na ya na-enye excuse ya nyela excuse gbogo na ya ga-anọ nka nwa ebe dị otu na ya ga-ejebe nwa ebe dị otu nke nwa nke ịmagolo ya na-enyegide excuse enwere isi n'ọdụ na-asị papịa anya chekwa ya nche ịmagolo ụdị ife ahụ ọ sị m nne ka a na-akọlọ m ife a na dịgela ada eghezi ọnụ ọ da atụpụzili ya ọnụ nọọsọ good morning ka ọ na-agwazi ya maka na papịa asịgo na ọ ga-anụ ya ọ sị bụ mana o nwee ka ihe nke adụ na o nwee ka ọ dị na ihe adị niile enute na enwere ike ịlalụla ya dụshọ na nwa afọ bụ nwa ya na ọ bụgodo ụdọ ọbụrụ nwa ya ya na-esulu papịa na-esulu mana ọ bụrụ alụ ka ọ bụ n'ihe a chọrọ ịmazi kịta anya ji wesị ka amalife ndị mmadụ n'obu ọnya gwa papịa na ya na-esulu ọ na-esulu ka o jiziela aka make a decision ma ọ ga-anụ diska ka onye jos gba papịa nkịtị ka ọ nụba diska ọnụ ife ama bụ alụdo ọnụ isi ya na nna ya bikosi na etu si gbatakwụlụ kịta ọ bụ na ya mebe anything nwebe setbacks or anything ya ga-echekwa na ihe anụnwa bụ ife ya metere nwanne m kedu filo alụ eghe ka rice onye ọbụla weta ngazi ka anyị sụlụbere gwa anyị filo na comment section maka na ọ ga-enyelụ this guy aka iji ma ife ọ ga-eme ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ